lee anya ka ịfụ ị na-enweta this video gị na-ashare ya ị na-enweta this video gị na-ashare ya lee anya ka ịfụ situation Nigeria adịgo so bad to an extent na nne ga-edi nwa ya ori dị proud nne ga-edi nwa ya ori dị proud ife anyị bụ ife nọ n'ime now ị na-enweta this video gị na-ashare ya na kedu afọ anyị Chinonso Ede onye ebe ka ị bụ okay Chinonso nwaanyị anọghị n'azụ kedu onye ọ bụ nke anọ okay mommy so ịma nwaanyị ngwa just briefly gwa m ife mee nọ gị na mommy mma sị m na ọ ka m bịa na room ndị anọ n'ebe a na room nwaanyị anọfụ ebe a na sị m na ọ ka m bịa weta ego ya wetara ya nje the first one wetara ya 10 sụwa m ọzọ wetara ya 10 gịnị 10 gịnị 10,000 na room onye a ka gị sụ ebe na room ya ịma na ọ gwa m nọ na window ka m mesi maka ọ na-emechi ụzọ apụ onye si na window wetara ya 10 ka gị sụ mezie the window bụ window osisi ụdị osisi nwanyị window osisi otu anụ wee mepee wetara ya 10,000 ka mbọsị nke a on Thursday ka m wetara ya 10,000 Thursday last week the second day taa bụ Tuesday 17th of September go on the following day ya wetara ya 7 you wetara ya 7,000 from the same woman nwaanyị a ọ na-amara na a na-ewele ego ọ ma na a na-ewele ya but the second day ọ kwụrụ oluo on Sunday the second day ọ fụrụ gị ka ego si wee fụ lọgụ na-apụta ọ na-eme anya fụ m ọchịchịkwa ọnụ ka ebe imezi ka ọ fụ ya ampụba nyanwa na onwe ya oluo on Sunday ọ nọ n'ime Lando ebe a na-eme mmemme mbụ onye antị anụ antị nke a nke anyị na-ezu ego ya okay mọmị m na onwe ya si ka anyị bịa na yard nwelo na yard sacha arụbanye mụ nyanwa na onwe mụ na onwe m chọọ ite akwa ọfụ antị anụ nwoke ọ na-abata fụ antị ọsị m na ọka nje ezo si na mmadụ ezo wee bịa sizie m na ọka m yara ikwu na ọnyanwa bụ ezi m so na ọka yara ikwu na ọnyanwa zi gị ọsị m na ọka nchepụtara ya akwa onye akwa nwaanyị mba akwa nwanne m nke obere okay ọsị m na ọka nchepụta ya na-achịpụtazi antị akpọ sị m na ọka pụta ezi ọdịbe m aka ma mma mụ mapụta na-ajụ ka ebe ya wee na ọ makwa ihe na-eme m na-ajụ ka ebe ya akpọrọ m jee n'ile ndị ebe a na-eme mmemme pụta bịa ba n'ime Lando wee kọwachazielu ha ha sị m na aya abịa Monday ebe 12 aya sị ha oke oluo Monday 2 akwụ aya flora ọkwa ma m ebe ahụ wee bịabasi ebe ahụ okay ndị vigilante central okay nna oke o si wee mee fazụlụ ego yi oh no ka efe ị na-alụ gịwa na-ele granọt edezizie granọt ya well ọ ka ụwa na-afụ ọ ka ụwa na